n'ikelegoro Chukwu Nollywood nke obodo anyị bụ Nigeria ọ gbanwe ọfụma kịta ọ gbanwe anyị na-achọkwanụ ka anyị ma ga-elukwa na ka anyị na ndị ọcha bụrụ ofu mana nwere mgbe anyị na ndị ọcha ga-abụsi ofu maka na omenala dị iche iche ndị ọcha ga na-eme omenala fa ọdịnala fa anyị nwa na-eme nke ga-abụkwa ọdịnala nke anyị mana ihe m na-achọkarịsị ka agbanwetụ na Nollywood nke be anyị bụ na abịa na ihe ejije ndị ọcha na-enenie ana m afụcha iru dị iche iche ma ndị ga-abịa n'ọgata ịma mfunuva mbụ ma ndị ga-abịa n'ọgata ị na-asị kemgbe onye a bido mana abịa na obodo anyị bụ Nigeria mma sị na a na-ewekalụ sọsọ ofu ndị a ma bido ihe ejije kemgbe ụwa bido sọsọ fanwa si kabarụ ka na-ewegotekwa ndị ọfụ ka a na-enwekwa mgbanwe afụkata onye dị ọcha afụ onye dị oji afụkata onye dị ọcha afụ onye dị ọcha afụkata onye toro ogologo afụ onye dị mkpụmkpụ afụkata onye dị mkpụmkpụ afụ onye toro ogologo nya bụ mgbanwe nke ịbụọ anyị na-enekwa anya do anyị ebidogo improve na that one ihe gbasara akụkọ nya story eji emie ka anyị na-emie ka ọ na-esiwanye ike ka ị na-enwekwa ihe dị iche dịka a na-emie kịta ka a na-emie ka ọ na-aga ihe dị iche a na-apụta ka ọ yalizi ịbụ oke ekefu na onye anụnwa na ihe ome na azin nọ ihe gbasara bi igwe asị no story igwe na-agazi Palace Films nke nwa Royal esobie enwere ike inenegidezie fim o si fi ya na-afụ bụ Royal anọgata sị gị na contemporary na-aga si gị na-abụ si na-enwe echiche onye pụta ya tụpụta alụ nke ya si ịdị na larụ ụla chee echiche esi kedu ife mmemme kịta aga dị iche iwepụta ya ndị ọzọ afụ ọtọ ọ ga-emekwa ndị mba ọzọ na-enenekwa ihe ejije anyị ọ na-atọwanye ụtọ ayịyọ m na-ayọ ọgwụ ụmụazị a na-abatacha ọfụ si na-akwụfụ ụgwọ si na-akpacha nyefe ego amaka ope ka ọ yala ịbụ mmadụ bulu akpị ya nwatakịrị ebulu akpị ya ma ọ bụ nne m golu chi ezinụlọ ọ sị na ya na-eji ime ihe ejije ọpụ agbabi ya ka ọ naba ọ dịrọ mma ọ na-ediscourage ndị mmadụ ọlụ adịrọ n'obodo anyị bụ Nigeria arize Nollywood emekala ọtụtụ mmadụ ịchọgide ọlụ chọsị ọlụ ifuru ịbanye na Nollywood ijibe ebe a malife ị na-eme obere oge Chukwu agozie ịgbọba mbọ so si na-emefa ejide aka na-abịa afụ ka esi wee chịkọtaba ka yarizi rapụ ha na-akwụ ya ụfọdụ ada afụ ebe fa na-alalị ma na-alụ ọlụ fakwu yaligide fa aba n'aka ndị ọjọọ onye bụ ife nna ayọ ka enwee coverage for them ọkwanye ya bụ welfare onye bụ ihe m na-ekwu